Ọgbakọ nyocha nakwazi ikpe otu kansụl jikọtara ndị minista so na otu ọrụ ECOWAS bụ nke a hụtara dịka nnukwute ọnọdụ pụrụ iche maka inyocha ihe mmemme ọtụtụ otu na-emegasị ma bụrụ nke amalitegoro mmemme ya n'isi obodo abụ Abuja. Nya bụ ọgbakọ bụ nke a bịara site n'aka ndị nke nọchitere anya steeti dịgasị iche iche iji wee tụgharịa uche na ọtụtụ okwu dị iche iche bụ nke na-emeta ndọrọ ndọrọ na-ama ha aka n'ihu ma bụrụkwazị nke a ga-ewepụta usoro okpukpo na oyoyo a ga-eji wee hụ na a na-ekpokọnata ndị nke nọ n'ime obodo ọnụ maka ịlụ ọrụ pụrụ iche. Ekwi ajide ntị aka anyị ga-ewetara gị akụkọ. Ọ bụ n'ihi nke a ka ndị ọchịchị ECOWAS Commission ji dị nka ịkwalite mmemme ya bụ Commission maka ịkwalite nnwekọta. Onye isi oche ECOWAS Commission Dr. Omar Aliyu Toure n'okwu ya gwara ndị ozi ECOWAS ka ha kwado ịhụ mmezu ihe nzube afọ 2050. N'okwu nke ya ka Minista steeti maka Foreign Affairs Zubairu Dada sịrị na nzukọ ahụ bụ maka ọdịmma ndị obodo ma dụọ ndị nnọchite ka ha nagide ohere ọbụla mee ka akụmba West Africa bawanye. Emesịa, onye isi oche ECOWAS Regional Electricity Regulatory Authority Koku Laurentoso tụlegharịrị atụmatụ maka nkwado ihe mmepụta ma otito zuo mba niile. Site na Abuja, abụ m Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.